Lurum Oluoma Agam Ekele. Onye na-eme mma Chineme mma Lurum Oluoma Agam Ekele. Asị m papa Nke Igwe Chineme mma Lurum Oluoma Agam Ekele ya. Comrade Uche Konye kene Chukwu na Oluolu ga Oluoma na ọ dịlọ izi. Ọ dịlị izi yo. Ọ na-adị mma ihe ọma mele mmadụ n'ụwa. Ya ga kene chi onye mere ya. Ọ na-adịkwa mma nwaanyị mụọ nwa ya n'udo. Ọ ganye babe n'igwe ekene. Maka ọ dịghị ọmụmụ nke sitere n'aka mmadụ n'ụwa. Ọ dịghị ihe ọ bụla nke mmadụ na-enye. Ọ dịghị ihe ọma nke sitere n'aka mmadụ ezi. Ihe ndị a niile sitere n'aka Chukwu. Ahụike, ego, akụnụba, ihe ndị a niile sitere n'aka Chukwu nna. Maka na Jehova bụ Chi na-ekwe nkwa mezuo ya. Lurum Oluoma Agam Ekele ya. Papa Nke Igwe Chineme mma Lurum Oluoma Agam Ekele ya. Asị m Papa Nke Igwe onye na-eme mma Lurum Oluoma Agam Ekele ya. Ọtụtụ ekwene Chineke ha nkwa oge ha chọrọ ịmalite ahụhụ n'ime ndụ ha. Ha sịrị Jehova chema m, ọ bụrụ na ị ga-eme ka abịa m ga nke ọma n'ime ndụ, aga m ebute iti butere gị n'ime ụlọ nzukọ. Oluoma Chukwu na-alụ. Ma mgbe Chineke mere ha mma o zaghị ekpere weme ka ihe aga nke ọma n'ime ndụ. Ikwu Chineke taita bụrụzi ihe anya ụfụ. Ihe ndị adịghị mma nwanne m. Cheta otu ihe bụ ikwe Chineke gị nkwa. Nke ọzọ bụ ịma mbọ mezuo nkwa ikwele Chukwu. Maka onye kwele Chukwu nkwa m mere ya ihe ọjọọ mere ya. Lurum Oluoma Agam Ekele ya. Ifuna Comrade Uche Konye Chukwu enyewo ya mmụọ n'egoli. Oluoma Agam Ekele ya. Oluoma Chukwu ebuka Chineme mma Lurum Oluoma Agam Ekele ya. Onye na-eduru m ije ebe Oluoma lụrụ gaba ọ dịrị ọchị ọzọ nwere. Asị m Lurum Oluoma Lurum Oluoma Lurum Oluoma oge ya melụma ike bụ na gị n'ụzọ ike ọmụrụ dị mma na-abịa na Lurum ebe Oluoma lụrụ gaba ọ dịghị chi ọzọ nwere. Lurum Oluoma Agam Ekele ya. William, my big brother, Obo Jesus. All member, if I didn't manage to get it, no two of them Uche Konye. They were the business in Nugunanka. As if I went them on all that, they gave my Chineke Bese. Oluoma Oluoma n'ime Chineke. Onye ụwa ọ dịghị kọrọ. Oluoma Oluoma n'ime Chineke. Ụwa maka ọ dịghị kọrọ. Siwa. Ogbo bi ọzọ jere mmanụ oko baba. Ekene m ndị ezi ọrịa. Onye na-emere m mmanụ. Oge ya
Chineke mma Jehova mewa monu wama Ana mayori para nime Olisabi nigwe nemele mumma Nime Chineke mo Onyu wama Nime Chineke Ana mayori para Odi ekoro Jehova nega womo Nime Chineke Ana mayori para Odi ekoro Egweji onyu wama Nime Chineke Egweji Chineke ngozela egweji Jehova mewo ki manezi Egweji odegwu nwoko bi amamu Egweji ibo ni loko Uwagi maka egweji Egweji Chineke azawo yepele Egweji Chineke mewo yima Jehova ebu ni wo yima Onye wozi na gozi ki ibu n'ezi Egweji n'oko chukwu emewo gị mma Ezigbo nne Chere orube Ngwasa ndị a chọọ ya ka a chọọ ya Iso owo Eme fonu wee Nekwe na onye ọma n'ụga My mentor Ndị si so Holy Ghost Maka na onye na King's Ezeaku Onye melodi n'aka n'ilu Onye ọma na-alụga Onye ike eze mma Onye ọma na-alụga Daddy Chineke ga-enye gị mmachi Ebe isi wezi ihe gị na-enye m Chukwu nna gọzie gị maka na ọ dịghị opele chacha Ababi Bukena Nekwe na onye ọma na-alụga chee Onye Chineke mere onye eze Onye Chukwu gọziri na mmadụ ahụghị kọcha n'ụwa Onye mmadụ alụga n'igwe ezigbo mma Ife mene dị ka anyị na ya olisa Jehova dị n'igwe ya mmekwago n'eze Finish Ịma na oge adịrọ Ka anyị werezie gospel a mee ihe Otigbu ịnyịnya Oke Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị O meghị mmadụ ka otito m ga-adịrị Otito m niile ga-adịrị Naanị Jizọs Ewuo Ọ dịghị mmadụ ka otito m ga-adịrị Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị Ebi Ọ dịghị mmadụ ka otito m ga-adịrị Otito m niile ga-adịrị Naanị Jizọs Ebi Ọnụ otigbu ịnyana n'ọgbọ Otito m niile Usọpụrụ m niile Naanị Chukwu ka nkenye otito Naanị Chukwu ka nkenye otito Agaghị m abịa isi ala n'alụ nsị apịrị apị Agaghị m efe chi m ọzọ ofufe Chi nwere ntị ọ dị ya n'ife Chi nwere anya ọ dị ya ahụ ụzọ Chi nwere ọnụ ọ dị ya ekwu okwu Otito m niile ga-adịrị Naanị Jizọs kwuo ya Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị Ọ dịghị mmadụ ka otito m ga-adịrị Ọ dịghị mmadụ ka otito m ga-adịrị Otito m niile ga-adịrị Naanị Jizọs People they ask me say Waiting they make you fine I just tell them say Na Jesus they make